Hello viewers, this is Ozaki. Yes, we want to play the coming Sunday Psalm, being the 29th of this September in Igbo. The word says, Iwu nke Onyenwe anyị kwụ ọtọ, ọ na-enye obi aṅụrị. Iwu nke Onyenwe anyị kwụ ọtọ, ọ na-enye obi aṅụrị. It is composed of key G or A flat. So let's enjoy it. For the copies, you see it on my comment section. Then you can DM me on my WhatsApp channel to get the copy. Thank you. Let's go. You